ndị be anyị tụtụ mmanụ ọnwa nọ nwoke mmiri na Canada Dr. Zoe asịkwa na mma etizi ọnụ n'ife gbasara be anyị bikos na nke ntị ile ọnụ nsiramala ịkọrọ ndị ọchịchị nwakwụdị kọrọ na nwetara a ga-etitu mmiri a ga-etipịa peji gị ha ka ya butuo ya da fọdụsị na aga mfolo gị na wanda ma nwere ife na-ege na peji a na-amarụ mana eche ya for a few days onwe m na echekwana m ichie na Igbo na Anambra steeti mgbe m na-echi ichie onwe ife na-aba agwara ebe m gị akabarụ na-ekwu eziokwu ekwu eziokwu ọgbakwa maka mgbe ọ dị izi sometimes ọkwa maka mgbe ọ gburu mgbu ka ịbụa gbalụ nwunye mmadụ ọsọ nọ na-egbu ajụ ikwu ife aka agwadebe m n'ichie gwadebe m so nwee sị na m etinye ọnụ m ọgbakwa na adụmahụ ihe gbasara m elekshọn ụnụ ọnjọs ka ndụ ụmụ m na ụmụ nwanne m ndị obele ka ndụ afọ obele ndụ bikos na asị na ijiji nara ege ntị ọ na-eso ozu ana n'iyi iji nara mefe ọ na-eso ozu aba n'iyi na anyị ọ bụ na okenye ama nọ n'ụlọ igwe ama n'ọbụrụ ka anyị kwụzie ma fa bụ na egere ntị bikos na atụọla ọmalụ atụkwa n'ofeke ofenye isi n'ọfịa ndị nnafe na-eme ife nọ n'ọchịchị fafọ kwụ n'anya jụọ onwe gị ajụjụ afọ ịbụọ ka fa nọgide ka ife mepụtakwa nwere ụlọ anyị niile ka akụri na Lagos ana anyị niile ka a nara na Lagos si anyị na-aba anyị afọkwụ n'anya nakwa gị eziokwu ọgbakwafa nche arọpụtakwa mmadụ na-abụghị ya mụ na ya na-adị mma ọkwa ọbụsị ya gaskiya na enyi na ndị nwanne anyị nwoke ewelụghị eti na chukwutere mgbe nna m afọ ya anya ndị nke fa a na-enye chieftaincy nke ndị asụ agba afọ ọnụ ka ewefe na-akpagharị na-eburu ego na-ebunye nnukwu ego nke na-ewutekarịzị m ikpeazụ a nju egba nkịtị for a few days bụ na ọ dị fa n'anya fafụ na anyị ọbụ ndị Igbo na laiki ọka fabutela anyị nkata ọka ọkpọ nkụ si anyị taliba anyị ọbụ ọkụkọ wee na-atụrụ ọka ọkpọ nkụ jụrụ everywhere kịta enyekwa anyị mmiri enyere anyị mineral enyere anyị malt. The problem with ọkụkọ iri ọka ọkpọ nkụ ọgbakwa na afọ ga-eju gị feta afọ ga-eju gị very fast because ịdaṅụ mmiri ịdaṅụ malt ịdaṅụ mineral. Problem bụ ịbụa ndị nye gị ege nene gị ha ga-anụ nne gị na-amụ gị amụ because not just nkata ọka mkpụrụ nkata ọka ka enye gị iche na ibute gị enyi. Nke ịbụọ bụ na ngịwa bụ ọkụkọ tachasịa ọka ọkpọ nkụ jee toilet ka inye nsika mmiri na agwa gị jee toilet nke ị ga aka ịpụta onye bụ the biggest problem. Jụọ ka ịjụọ onwe anyị ajụjụ ndị alaik ọkwa ụnụ ịmara mmiri ga-agwa gị ọkwa Dr. Zoe daalụ nọ.